ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-ara obodo, onye chụba anyị ya daa, onye checha ihe ọjọọ na-eme anyị ya ma onwe ya. Onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye fụla anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m ọzọ anwụzụ na onye nwa na onwe ya ga-anwụ. Asị m ihe ọtụtụ ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m ọfọ chụba ndị ajọ mmadụ na igbo ndị ilo. Asị m na anyị ga-ede ude na anyị ga-apụta ihe si ihe anyị ga-eri ya bịa, ihe eri ya bịakwa na. Asị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche, bụrụkwazi onye isi nchụaja Odinana Restoration Prayer Ministry, ya na onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ekwuru m ihe ọma ga-emere ụmụ ọdịnala n'ime arọ 2022 a. Na-akpọkụ ndị ana na ndị enu na ndị ana n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, sịkwa ụmụ ọdịnala Igbo ebe a bụ na ebe onye nọ ka chi dị mma dịrị ya. Ife amụ na ife onye na-eme wee na-emeta ego ka chi dị mma dịrị ya. Asị m ihe ekwere omume na ọ ga-ebidozikwa omume n'ime arụ anụnwa. Ndị ọbụla ji ezigbo obi wee na-akpọkụ nna nna ya ha wee nye return back to his root or her root n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Asị m na ihe anyị ga-eri ga-abịa iri, na anyị ga-adị ka abụ ana na-anọ n'ọnụ ihe ọ ga-eri ya chọrọ ya bịa. Ka anyị lụọ ka elefant na anyị ga-eri ka elefant n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ise n'ụbọchị tata bụ afọ, asị na afọ ya fọta ihe ọma ma fọpụ ihe ọjọọ. Ejego m na tempụl jee gọọ ọfọ, kwubie okwu n'ihu ọlta n'isi ndị enyi m, friends and well wishers, our partners, friends of the temple, na ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị na-aba ndị na-echa onyonyo anyị ha tụsara ya ndị ọbụla, maka na ihe ọma mere ofe onye ama ezu. Gọkwazi ọfọ na ndị niile n'isi ndị niile agbara ụtụ mmụọ na ụtụ mmadụ, ndị ekere agbụ. Asị m, let there be curse breaking, let there be open doors, let there be upliftment. Distance is never a barrier. Ebe ọ bụ na onye anọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Isiokwu n'ụbọchị taa bụ afa. Ihe ị kwesịrị ịma gbasara afa. Ana m ekwere ekwusi ike na afa bụ afa miri emiwu spiritual lab. Mma akọwakwalụ departments of afa. Afa nwere 7 to 8 departments. Mma akọwachi ya taa one after the other. Mana afa niile a abụrụ mmadụ niile nwewuru onyinye ịgba afa niile ndị a. Mana before m gaa n'iru, echefukwana n'ụbọchị ụka 8 to 2 p.m. bụ mbọchị mgbe anyị ji eme counseling. Mana before ị na-abịa, ị ya agwa m na ị na-abịa ka anyị nwee ike wee tinye gị, maka na achọrọ m inwe large number ma enwere ike attend to. Ka ofu ka ịbụọ bụ, echefukwana na anyị na-achụ àjà 14 days ritual kwa ọnwa. Nke ọnwa Febụwarị ga-ebido na Febụwarị 6th. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na ya bụ àjà a na-achụ for 14 days, send ya message na ị chọrọ iso na ya bụ àjà. I send dịkwazịa prayer request gị
either ofu ebuama or maximum eto for the month. Then immediate donation of token. Ị ga-eji wee gote ihe aja ya achụja m aja. After that 14 days, na ị ga-eji wee gote ebulu na ihe sara aka na mmanya ya ndị dị iche iche a ga-esi maka ndị ga-abịanụ. Etu a ka anyị si eme kwa ọnwa. Aja grupu ka ọ bụ. Nwe ihe ọzọ chọrọ ịma maka nke a, isendịrị message na WhatsApp. Ndị mmadụ ebidogoro onye bụ ụgwọ maka ya bụ ndị chọrọ iso na ya bụ ọnwa Febụwarị. Aja mbuli elu aja ịpụta ihe. Aja dị etu a ka m nwa bụ Eze-Ana na-achụ. Achụpụtara m ya ụzọ mepee. Ọnya bụ aja ka ndị mụ na ha sose mụ ma aja ka ọtụtụ ndị mmadụ na-esonye na aja maka na aja ga-emepe ụzọ. You will receive everything that is destined to be yours. And no amosu, nobody will stop you from reaping what you really deserve. So, eloke elefante erie ka ọkụkọ na ọkwụsị. So, mana mgbe ndị mmadụ kwugidoro ọta, ndị mụ na ha so wee sị mụ ma aja ka ọ bụrụ kwa ọnwa. Ndị na-esonyere anyị eri mgbe mana ọ na Nọvemba ka anyị bidorie. Anyị mee ya Nọvemba, mee Disemba, mee Jenụwarị. Before now, ọja na-emere onwe m. Ndị afụrụ anya na-esi na wee gọzie m. Mana ọ masịrị ndị mụ na ha so na ndị enyi m niile ga na-esonye na aja dị etu a. Ka ọzọ, ọ bụrụ na ịbụ onye nwere call, dịka m si wee kwu, my mission is to help people live better life. In well call, and they chọrọ ịsa anya bụ call, whether ma ọ bụ n'ụka ma ọ bụ n'ọdịnala, you need the mentorship. Ị bịa ka anyị kụziere gị the do's and don'ts. Ka ị ghara ịdị emekasị. Enwere ọtụtụ ndị mmadụ na-agba onwe ha ụchụ maka na ha jere che na ibido dibịa ma ọ bụ ibido ekpere wụ jọsụ ihe fụ na soshal midia. Maka na ụfọdụ ndị na soshal midia na-ekwu, ụfọdụ enwere ezigbo ihu ọrụ, ụfọdụ wụ na ime self-con ka ha nọ. Dọtara ya? Mana ịlụ dibịa dị beyond only ime self-con. So ịnọdụ na ebe ị nọ na-emekasị ofu ihe, ị ga-agbaliri ọsọ agwụ. You might not like what I'm saying, but the truth. N'inwere call, n'inwere agwụ is not enough for gị nwee ịbịa na-emekasị. Ịghọtara ya? Ọ bụrụ ọsọ gị nwere call, ọ bụgoro ndị nọ n'ụka ọbịa, either need a seminary school or need a pastor school, ka e wee mentor gị, ka e wee kụziere gị the do's and don'ts. Then ịmụtachazi egwu, agwụ gị ya adịziri ụfọdụ ihe. Ọnya bụ na ị nwere ike imechi aka nna gị ukwu. Ịghọtara ya? Ọtụtụ ihe m na-alụ taa bụ ihe emetụrụ ụfọdụ agwụ m adịbazie. Iweta ihe nna ukwu kụziere gị, agwụ ya agwazigo oke ngwa gị tikwuo ya nka ma ọ gị mee ya nka ma ọ gị si etu a mee ya. Mana ị ga-enwere that basic knowledge. You might not like what I'm saying, but the truth, which some dibia will not tell you, imekasisi na. Because what goes around comes around. My mission is to help as many as people possible. Yes, because I believe na ndị ọrụ pelempe mana ubi ebuka. The air, the universe is too large to accommodate all of us. Ọ bụrụ na ọ bụ uche m, mma achọ ka e nwee ọtụtụ ndị akpọrọ ọrụ ga-abịa n'ugbo vina bụ this earth cross material, ka ndị ọrụ buo ibu. Maka na ndị ọrụ buo ibu, enyemaka they become nearest to the needy. Ghọtara ya? Don ihe m onye ya eri ga-agarịa. The height my ezumezu want me to go in life, I must reach it. What is important, even you will reach your own. What is important is remain consistent and loyal. And if you're going to dump it up, enwere ihe a ga-akụziri gị. A ga-akụziri gị na
na ịbụrụ onye akpọrọ ọrụ weda mgbe na-arụ n'ụka dị na-arụ n'ọdịnala ịsọ mpịtọ ndị gị na ha sọrọ mpịtọ nwaanyị ọbụla ma nwoke ọbụla ọgwụ gị na ya ndị gị na ha so ga-ama afịa ndị gị na ha so ga-ama na ọgị na onye a ejọmpụzna from John to Peter, from Peter to Amsterdam. Ebụrụ nwoke ejọmpụzna from Agatha to Ijeọma, from Ijeọma to Ọlụchukwu, from Ọlụchukwu to Ngozi. Ọ na-emebi ihe ọrụ. You know why? Negative energy so mmadụ niile the aura, the radiation so mmadụ niile they are different, and some of them might be against the radiation that you radiate you yourself. Even I'm Peter. Nwere ihe ndị a ga-akụziri gị. You can't call yourself onye ọdịnala mana ịbụ lesbianism ma ọ bụ homo. It doesn't work. Maka na even the gods of the land will be fighting you. Whether mi na-eme n'ọdịnala mi na-eme n'ụka on farm and Igbo. So e nwere so many things ị kwesịrị ịma, and those things ka ị ga-eme ịtọ ntọ tọ ana ezumezu gị. Once their foundation is right, enough sana, my brother, sky is their starting point. So ndị Igbo nwere ihe a na-akpọ ịgbaji ọsọ agwụ. Asụsụ anyị na-anụ gburugburu ọ mentorship oge mmadụ ji eje ka akụziere ya. Kpatara na Elisha bụ odibo Elijah, Aaron no Moses to Aaron. Etu a ka ọ dị even the prophet of the old, somebody must guide you. Onwe ya anụchaghị, onwe ya akwụdoro gị. Even when you are afraid, the person will still be backing you. Onwe ụfọdụ ọrụ dị ka gwa nna gị ukwu ma ọ bụ nne ọrụ gị, ọ gwaghị ihe ị ga-eme. Ị ghọtara ya? So ọ bụrụ na ọnọdụ dị etu a ịkụzi n'ọta ibezi na-adịrị ya, ọ ga-enwe onye ga-anọ wee kwadoro gị ọrụ. Ọnya batara na ọ bụrụ na ị nwere kọọ na ị chọrọ ịrụ ya nụ ije na ka dibịa alụwa ọrụ chaji bago ego na-eji alụ ọrụ. Ọ bụrụ na ị nwere kọọ ya nwere oge mmadụ inwe kọọ anyị gbasịa afọ. Ọ bụrụ na ị nwere kọọ na-eji alụ ya bụ ọrụ anyị na-ebi alụ gbata ọsọ awụ na be m. Ọ bụrụ ego ole eji alụrụ ndị ọzọ ọrụ ka a ga-ejere gị ọrụ. O nwere ụfọdụ ihe ọrụ ya awa ọnwụ na ịmụtaba ọrụ, ụfọdụ ihe ọrụ ya awa ọbịa sị oke ngwa gota ihe gote ihe leta nna ukwu arụ ọrụ ya ọrụsị arụ gị ọsị oke ngwa gị bụrụ ibu ahụ ihe ọnwụ na nwere ihe ịfụ na ịkwado dibịa agbara ochi ịdago. So ọ bụrụ na ị chọrọ ịrụ ọrụ emeghasị ka i jiri aka gị jee lụkpọ ọrụ niile dị na dibịa achajị gị nọma achajị a na-achajị ofeke, you spend more. Eziokwu ka m ma agwa gị maka na echiri m zana mma agwa gị nke bụ eziokwu. Like ụmụ ọrụ ndị nọ na be m ma ndị zugoro mbụ ma ndị onye dị n'ọkịta, yes, ọ bụrụ ihe na-achajị ndị ọka nna-achọ. O nwere ihe ọrụ ụfọdụ ya bịara onye ahụ maka na ihe anọ na nke dibịa nna ọrụ gị wee na-akwadote ụfọdụ ihe ọrụ gị. Ọ bụrụ na ị mara chi ọkpọta oru chi, ọ bụrụ na ị mara nke ọmụtụ ihe ndị ka ọ ga-esi mebido gị na-eme gradually. O nwere ụfọdụ ọhịa ya agba ọbụrụ ọsọ oke ngwa gota nka gota ọgụ gota nka ya kwudoro eme nke ahụ ka asọ. Ịghọtara ya? Mana ịmazie ka ihe esi wee na strike balance. Ịghọtara ya? So ịchọ ịma more detail about this one and need honestly na you want to work, learn the work, chat me on WhatsApp, I will help you. Because my mission is to help people live better life. Ihe ndị ala ka imere ndị mmadụ ọgọ na ime ọgọ na-ebute mbuli elu. Ejiri aka ntagide nweta onyinye amara. And never you let me say this before I'm beginning a lecture today. Ịbụkwara onye ga-abụ mmadụ ọbụla merụ ọgọ has a way of inyekwa onye a something to strike a balance in creation. Example, onye kpatara na onye ọbụla ma EZE-ANA mana o nwere ka ị ga-esi wee bịa n'Ugochi tụọ na temple ijere m ozi ma ọ bụ na ijere m ozi n'ụdị ọbụla agara m inwe sọntịrị m enye gị. Ọ bụrụ na ihe I charge the price, I will pay you your price. Ọ bụrụ ihe I charge your price dị ji aka gị mee that thing freely, I will see in a way mmeji ga-emekwara work so that in creation a balance ya. That is the law that governs the universe. And once you understand how the law that governs the universe works,
sky will be a starting point. Then n'isiokwu ka anyị bịa n'ụbọchị ka nwa m ihe ndị wee kọwaa ihe a ọfụma maka ana m alaiki ndị na-enye lekchọ akọwaa m ọfụma ka ịghọta ya ọfụma. Lekchọ nke ụbọchị taata bụ gịnị bụ afa, ihe niile kwesịrị ịma gbasara afa, nke departments of afa. Nke mbụgoro na afa enwere so many things ị ga-ama gbasara afa. Enwere so many ways esi agba afa. Enwere clairvoyance, nwee clairvoyance, nwee ndị na-anụ anụ, nwee ndị na-afụ afụ, nwekwa ndị nwụrụ nlọ ka ha na-alọ, nwee ndị nwere intuition. Their intuition is very, very sensitive and very active. Example, ka nkọwa ya ka o doo anya. O nwere ndị bụ na ha nwere ike ịlọ nlọ. Enwere ike ọ bụrụ na mmadụ ga-abịa na bịa echi, abịa na nlọta aka wee gwa ya si ya na nkwọ na onye ya abịanụ na onye a ga-esi esi wee bịa na onye abịa na ihe bụ mkpa ya bụ example na ụchụ wụ the primary cause of his problem. Enwere gasị ya na ụchụ and ndị amoosu na ihe na-abụ abụ the primary cause of his problem. Enwerekwara other symptoms mana these two is the key. Ọ ga-abụ ọ bụrụ na asọbụ anya even with ordinary arụsị anụ ọrụ na-agwa ọgwụgwọ na-alụ ọrụ ndị ọzọ onye achịgata n'ọdịnala bido gowa ọfọ mewe ihe o kwesịrị ime, ndị ọzọ niile will fall into place. Ịghọtara ya? Maka dịka nsi ekwu na problem ọ na anyị enwerịrị the cause, the main cause was the symptoms. Onye ahụ na-enwere ka agbawara gị afọ, enwere ka gbata ụzọ ihe 6, 7 na problem gị, mana enwere ike the primary cause nwere ike bụrụ ụzọ ihe 3, 4. Those are the symptoms. Yes. So if onye gbara ya afọ ya bụ ndị wugoro isi afọ kwa bụ ya ebuzo mere chidi mmadụ isi emetọpụ ndị ọzọ. Now abịa na ya, so onye na-etu ahụ efugo na na-esi na nlọ ekuziri ihe ana enwere gara nlọ ahụ jụọ ha sị ha ọsọ ha na nwoke ma nwaanyị asị ya na nwoke. Enwere ka ọrụkwa nlọ ọzọ maka nke nwaanyị ya abịa, ka ụlọ mmadụ na-abịa abịa na dide mmadụ na-abịa na bifo onye na-abịa abịa ọrụtanụ agwara ya na onwe nwoke ya bịara na ihe a problem ọwụ a na-afa agwụ ya n'ọkwa onye a ka a gwara maka ya. Ịghọtara ya? Nwee ndị bụ na ha na-afụ they see vision, ete na-abịakwute ha like nọ na watch television, a form in vision. So onye dị etu a nwere ike ịbịa ọ bụrụ ihe dịka nọọ ego ayọrọ ka o ji ma ọ bụ n'ọjị ma ọ bụ n'ọya eji one thing or the other as point of contact. Ọwụ anatị na nwa egosi ya in pictures. Ọ bụrụ nwoke egosi nwaanyị egosi, ọ bụrụ ihe ọ bụla wụ problem, ọ bụrụ nọọ mmụọ egosi ya ka ọkwa another part. Nwee ndị bụ na na-agwa ha okwu ha na-arụ voice. Onye abịa na-abịa gị agwa gị sị gị agba ọgụsị ụlọkwa onye anekwa onye na-agbara afa na-ekwe ihe nsogbu ihe naanị ya, mana ọsọ gị ga na-anụ na gị wụ anabịa naanị ya. Ọ bụrụ na ọsọ gị ga naanị onye bịara abịaghị anya naanị ya, ihe ga na-ekwezi ọkụ ya ị na-ekweruzi ekweru esi oke n'elu gị ihe akwụ. Onye a ga-ama na onwe onye gị na ya na-akarị bọdụ ya mara telefon kọl ụdị a dịkwa. Enwere ndị nke ahụ intuition, intuitive perception. Enwere ndị bụ na from their inner voice na-agwa ha. Then o nwezikwara ndị bụ na fat ga-eri ife ndị je rie ose na abụ. Ịghọtara ya? Ndị nke anwa klaasị nke ha dịkwa iche. Ndị nke a riri ose na abụ bụ na oricha anya bụ ose ihe ọ pụtara bụ ama nka m esikwa ka iwe ghọta ihe a na-akọ. Ose ahụ na ọdụ ka ndị ji ọgwụ ka m kwuo ya otu a ka iwe na-aghọta ihe m na-ekwu. Ọ bụrụ naturally gift
o nwere ike ịfụta afọ ihe repent iyi n'ukwu ọ bụrụ ịfụ wo the most important thing nọ iwe solution ịghọtara ya ose a ka ụfọdụ ndị na-arụkarị na ụdị ministri na-erikarị ori ose anwa onwe ike na-afụ nwere ike ọsị abụ kwụsị okwu ozi nwekwa ike nkwa ndị bụ ndị dibịa rikwara ose ọ bụrụ na onye na-eme dibịa na-awụ ya n'ụdị afa o nwere ike ori ose anwa o nwere ike bifo obido ịgba afa o nwere ike ịnweta 1 bottle hot ma ọ ha bottle hot ihe ọ na-aṅụrụ ya ụkwado ose wee selite ụfọdụ akpọ kpọza isi ụfọdụ ese ife osise ka ọ dị high ịghọtara ya enwere so many mana ya na-achịkọwalụ gị bụ na mana enwere ndị na-agba afa ọdịnala ihe dị mkpa bụ onwere afa ka ibie yes onwere method ma ọ na-eje na miro ma ọ na-eyuzu mkpụrụ afa ndị ọgbanje ọ na-eyuzu ugiri ọ na-eyuzu ihe ọbụla enwere so many things ọ na-eyuzu ọjọọ na-eyuzu ego ayọ ọdịsa ihe na-eme ka afa bụrụ afa bụ the spirit behind that onye anwa na-agba afa ezumezu mmụọ onye na onye anwa na-emekọ ihe ụmụ ezumezu mmụọ a bụ ndị ga-anọ behind that afa yes onye a nwere ike ọ na-awụ mkpụrụ ihe ọbụla weda ụdị ọsọ ya bụ ugiri ọ whatever ma ọ wụrụ nke ndị ọgbanje ụdị ọbụla mana ọnwụ a anaghị na nwa ndị ya na-esogbu ndị ga na-agwazi aịda na ọ na-afụ ya afụ ma ọ na-anụ ya ma ọ intuition a na-agwazi na-eka nke asị ọkụ edokdo nkwa nke a na-agụkwa agụ yes mmadụ nwere ike ịgụ ugiri agụọ ya agụọ na etu ọ dị mkpụrụ na ebu ada ebe bụ ihu na nke acha ihu n'elu nke a metu a n'ọhịa akọpụta nke a dịtụ a yes nkwa some books ụdị ihe na-eto adị enwere ike ịgụ ugiri mana ya agụụ ndị ọzọ nwere akwụkwọ ebe edere gbasara eteda agba afọ ugiri then ụfọdụ believe n'onwere keka ibie nwere ọkaka ibie ihe dị mkpa wụ spirit so onye na-agbanyewa afa and spirit ahụ na onye na-agbanyewa afa wo spirit a ga-agwa ya ihe wu ihe a ga-eme n'ebe onye a ka ochiri mmadụ and ọgwa ụmụ mmụọ ndị ahụ na-agwa ya ihe a ga-eme agbakwa mbọ fụ na onye ahụ mee ihe a si ya mee chiri mmadụ ịfụna na-agwụ nso onye na-agba afa what counts agwụ so onye na-agba afa bụ ihe kaụntụrụ ma nke ọzọkwa bụ na-akụwa ndị mmadụ gbasara afa ịchịkwado ije gba afa yọọ chi gị na ezumezu mmụọ so gị ha direct na ebe onye ya gbara gị afa and a na-agbara gị gwa ha biko ha mee ka ihe niile zoro ezo pụta ihe you must have belonging you must have volition ịghọtara ya because ya state of the mind of onye a na-agbara afa counts too and state of the mind onye na-agba afa counts too ị nwere ike ịdị ọjọọ ọsọmanye n'elu nwaanyị jechere afa gbawa ịghọtara ya because ị nidiri echịkọta mmụọ gị mee ka ezumezu gị na mmụọ gị na-asụ ọha ga-apa aka afa gị mgbe nweta dịrị afa if not ịgbanụ nke ya intellect the spiritual brain with the back brain is not backing you then abịaje na components of afa departments divided them into let's say into 8 departments 7 to 8 departments yes nke mbụgoro afa ndụ maka na ndụ bụ isi akụ ndị ya na-abịa dibịa ị ga-ajụgoro ya na-edego ma ndụ ọ dịkwa ọnwụ afa duo afa nwere ike afasị ya na ndụ gị dị ọ bụrụ na ọmụma ajụ ọ bụrụ sọ na ndụ ya dị ndụ ya ọ dị na-ama mmiri na-ama anwụ maka na ọ bụrụ na ndụ gị dị na-ama mmiri na-ama anwụ ihe ọ pụtara na ndụ gị dị gidigba mana enwere ike ịwa eju afa ndị onye ọ dịkwa nwegasị na ndụ ya dị mana ndụ ya adịcharakwa ma na-enweghị ụkọba so ị na-enyizi n'afa ndụ ma na anọgara ya jụọ ka ngwa nke bụ eziokwu before dịka m na-ekwube before anything ọwụ na-eme na this gross material world it must have taken on form in the spiritual realm. What took form in spiritual realm might take like a year, months, years
even before ọbịa na hapụrụ na gross material. Ịghọtara ya? So o nwere onye nwere ike iwu na mmụọ, the example, o nwere ike ọ bụrụ onye mmụọ na-achụ, mmụọ ejidegorieri in the world of physical, ọ dabere ọya mana n'aka mmụọ ejide gị, and ịda ọya onye ahụ nwere ike iwu a matter of months to come, and o nwere ike eventually ọnwụọ na that ihe nsogbu ahụ. Ma in the spiritual realm, aka mmụọ ejide gị, n'anya mmadụ ọ dị ndụ, mana n'anya mmụọ o jebego ọbụnaghị akwụkwọ. Ọnya ka akwụkwọ onye tiri egwu si n'onwe ndị nwụrụ anwụ na-aga ije erika, ndị nwụrụ anwụ na-aga ije. Ọ gụrụ egwu a mana ọghọta the meaning. Egwu na onwe ndị nwere ike ịnwụ in the spiritual, they are already gone, but in the physical they are walking about. So ịgbagodo gị afọ ma ndụ ọ dịkwa very important. Ịghọtara ya? Mana ụfọdụ ndị mmadụ na agbara ha afa ndụ ha dịkwa, ha na-afụta ese okwu nke ahụ n'ụwa na-afa maka na ọnụ bụ isi akụ. Ịghọtara ya? Nke ofu ya one department. Ihe ọzọ onye na-agba afa ga-ajụ, kwesịrị ịjụ, kere ọnọdụ gị na chi gị. Onye a na-agbara afa kere ọnọdụ ya na chi ya, chi onye ụwa ya. Maka na agwa m n'ịma na ọ ya ga nyigwa ndị mmadụ the best method of ịbata n'ọdịnala. Ịbata n'ọdịnala, ịgba afọ onye ụwa ha bụrụ onye ahụ the first ihe eme. Gbagoro afa miri emi, maka na afa ahụ spiritual a amara ebe ọbụla mmụọ ọbụla na-esoghị ma mmụọ na-atụghị anya ekele n'aka na ihe ị kwesịrị ime. Ya bụ the preamble. Imesịa nke anwa, onye ya efide gị, ya kpọtuo chi onye ụwa gị, ya kpọrọ onye ọbụla afa. Nke bụ eziokwu na chi onye ụwa gị maara gị, mana gị ma amaghị ya. Sekpa afọ ya, akpọtuo mmụọ ọbụla ya na-eso, ọ bụrụ si ya akpọtuo ya, akpọtuo ike nke ya, akpọtuo mmụọ ọbụla ya na-eso, mmụọ ọbụla ya na ya na-erikọ, osiri ikwu nne gị, osiri ikwu nna, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, o nwere mmiri ma ọ bụ arụsisi elu, ha niile bịa. Onye nwere the power, because ihe a na-eme ụbọchị ya bụrụ sọ feeding, a ga-asọ m ọnụ ya installation, kpọtuo ya, akpọtuzie ya feed ya two things. Onye pụta na ọ ga-agba onye nwere nnukwu ike nke ga-eme, ọ bụrụ onye ọbụla ebe onye nọ ọmanye ya. And o nwere chi onye ụwa ya awọ bụ ọfịa ahụ nwaanyị kpọturu ya bụ chi onye ụwa. Yes, because of the power and the level of the personality actually ịkpọtu, and the level of the nwaanyị na-akpọtu ya. Ịghọtara ya? O nwere ebe a na-arụrụ ọrụ mmụọ, nwaanyị acha, nwoke akwụrụ, nwoke jikwa ike nga. Nwere nwoke nwere ike ọkwụ amụma na ojoro dị ike nga. So chi ga nwa mgbosi ahụ emere the alignment, onye nwere the power, mgbosi ahụ o mere the alignment ya, that day ka gị na chi gị bido ọkwụwa, chi gị ga na-esozi gị. Onye batara onwe ndị agha na-agbara afọ, ịgba ha n'afọ etu efu ka chi ya pụtara. Chi ya apụta ka anyị na chi ya dị mma. Nwa ndị ya apụta, chi ha na-ezo ezo. So nke a bụ ihe anyị eme. So onye na-agba afọ ọnwụ na ọgbachata department, ihe anyị na-emezi iwu na ọbụna ọmụ na-agbada afa, agba m afọ alụsị. O nwere alụsị ọbụla sochi onye a, ọwụ mmiri ọ bụ alụsị, alụsị nwoke ma ọ bụ alụsị nwaanyị. Ịjụcha ese, o nwere alụsị nọ na be nna ya na-agba ya ụgwọ, atụrụ ya na alụsị. O nwere alụsị abụ na alụsị ọbụla na-atụ ya anya ekele n'aka na-emeri ihe na-esu ya. Ịjụcha nke anwa, hapụ bata n'afa ndị mmiri. N'afa ndị mmiri ya ka mma ajụ, koro onye na-eto ọnwa mmiri ka ọ bụ. Njụcha esi ya, jụọ o nwere any element na-esu ya. Ajụọ m ọnwa anyanwụ, ọnwa ikuku, ọnwa ana, ọnwa mmiri, gịnị na ka mma ajụ. Mbata na ihe gbasara the elements water, mgbasị afa mmiri taa. Agba m afa ndị ọgbanje, afa ndị ọgbanje, maka na-ekwe akwụkwọ na m were kwere m afa ndụ, kwuo afa alụsị, kwuo afa mmiri,
agba m afa ndị ọgbanje nwere ndị ọgbanje mmiri nwee ndị ọgbanje elu ala ndị ọgbanje ka ụfọdụ ndị mmadụ na-asị na onye ọgbanje na-enye nsogbu na onye ara mgbacha ya agba m afa ngwuru ịjụọ onye a na-ekwu maka ngwuru be nna ya kedu ka ọ dị ngwuru a ọ ngwuru ebe egburu ma ọ mgbe egburu mmadụ ma ọ wee ngwuru ebe egburu nwaanyị bịara iche di ọ bụ ngwuru ebe e mere ọtọ n'ọnwa ọbụla ọ bụ ngwuru ebe emebiri ọfọ ọ bụ ngwuru ebe a kwaturu obi ọ bụ ngwuru ebe e megidere nwa ọgbụ ma nwaanyị bịara ije di ịmụrụ na o nwere mmụọ na-eso nwaanyị bịara ije di mgbe gburugburu bụ elu ba n'ọsa bụ ụmụ nwaanyị mana ha nwaanyị. I respect women a lot because the truth of the matter is that if a woman can keep their body holy, if a woman can make herself a genuine woman, believe in me, a woman has the power. Let me digress a little. The power of woman. I will say to give lecture on that, but I think I have done something like that about like last year. Yes. A genuine woman. Do you know that if a woman will keep herself holy or keep herself pure for her husband alone, it's a pity that more than 50% of women nowadays cannot even swear that since after 10 years he got married with her husband, not her husband. Yet what I'm seeing this our era on a binary. A genuine woman, why you don't make a one shady. Now why did you like every Sarah did, my lord? On your nine. Nwaanyị a wee pụta ka nchọba ịkwara ihe dị n'ọnụ nwaanyị wee lụọ ụfọ dị 100%. Ịpụta na ụtọ wee sịrị nna m okwu weta aka gị ọgbọkọ ochie kpọkụ ezumezu mmụọ niile si elu say I love my husband, bless my husband for me, believe in me. Nwaanyị kpere ụdị ekpere a n'eziokwu na ezigbo asụsụ and genuinely she loved you. Maka nwaanyị amụrụ ọvụrụ gị ama ekpe ụdị ekpere a ebe eziokwu na o wepụtara okpere ụdị ekpere a, believe in me, you start seeing changes in your life. Etu a ka ọ dịkwa nwaanyị ịkpacha anya intentionally. Mana ụmụ nwaanyị na dị onukwa nwaanyị na-agwa abụrụ na o mere ihe ọjọọ, yes, mana ọ ya agwa gị agwa nye reasons why you need assistance. Mana eziokwu ọhịa akpa arahụ n'ute, mana nwaanyị wee were ọnụ wee kwubie okwu. Ebe ọnụ nwere ụfọdụ ngwuru bụ na-akpụrụ nwaanyị ga-akpọ ike n'ala nwaada, ma ụfọdụ akpọ ya ụmụọgwụ, anyị nwere akpọ ụmụọgwụ, ụfọdụ na-akpọ ụmụada, wee bịa kwubie okwu na ngwuru a wee baa wee kpọọ ike n'ala. Akpọ ya asị alụrụ. Ịmara o nwere ngwuru megidere nwaanyị bịara ije eji, nwee ngwuru nwaanyị bịara ije elu maka na emegburu nwaanyị a nwee nie akwara ya akwa anụ nwere ike ọnwụ na ọ mụtara nwa adọnwụ na ọ mụtara nwa na nwa ya ka ekwulite na akwa akwọ mma ya gbakpọ nwaanyị emetezi afta generation nwaanyị a wee nyewe nsogbu. Ịmụọ na mgbe gburugburu na mmụọ arụsị si na be nwaanyị na-eso ya abịa ije dị mgbe elu wa n'ọsa, mgbe ọ na-awa agbanye mmadụ nkwụ gaji egosi ọha obodo onye bụ di ya ọnwụ biri ebinye di ya ṅụọ. Mgbe a na-aṅụ ya ịma ọnụ ọgbụgba ndụ ka the two families na-enweta dị ịmara, mana gị ka anyị na-enweta taa. Onye agbanyere okwuchie ya ruo ebe ọ gafuo were ego tinye n'ọba wetara nna m nwa, o nwere ọkwa ọgba ndụ gbara ya pụtara ọ na-awa enwe ka a na-eme nwaanyị
ọ nwere kwụsị ịkpọwa o nwere onwe ọkwụdị ike ịkpọkwu mmụọ dịbe nna ya bịa gbara ọgụ na ya bụkwa nwatakịrị bịara ije ịfụnanya bịara ije dị wodi nye anụrụ ya ime ọnụọgụ a kwesịrị iprotet nwaanyị a n'obodo ahụ bịa ya so mana nwaanyị aka dị ha n'ọcha 100% and she must prove herself to be innocent. Okwu bi okwu ọ ya dị so agba afa malụ ihe na-eme na nkwuru na-eme ha ejeje na nwere ike ọkwa okwu ekwubiri ekwubi ọ bụrụ onye ka m gụrụ kwa afọ 5 ka m gụrụ then enwere afọ onye ụwa echefukwara na ụmụ afọ niile abụọ dibịa niile na-agba ncha ọ few dibịa so ndị na-agbawa afọ niile a ndị enyi ya bụ onyinye example gụwara onwe ama gị mụ na gị ma na ọbụọ dibịa niile na-agba afa kwụsị ịma ọ na arụsị ọbụla nọ n'obodo ụnụ nwere dibịa na-agbara ya afa ịma ọ na arụsị n'obodo nwere dibịa ya bụ ọ bụrụ na onwe ihe a chọrọ ịma ịnụta olu from the gods nyanwa ka anyị ejekpọ ịmara ọ bụrụ na ịmara mara ya taa dibịa niile ahara maka na ekere ọrụ eke o nwere ndị afọ ha na-agbapụta ụsọ ndị ọrụ mmiri si onye ụwa na ọrụ mmiri ka ọ ya agbapụtawo mana young shall still grow yes ma ọ bụ na ọkọrọ ya agụọna m isi ọkụ ya agụọ m isi gwazie ule enwere afọ onye ụwa enwere iyi ụwa ọ bụrụ mmadụ niile na-agba afọ iyi ụwa agụọ m afa ndụ afọ alụsị afa ndị mmiri afa ndị ọgbanje afa ngwuru afa chi onye ụwa 6 afọ iyi ụwa ọ bụrụ 7 onye ọwụ dị 7 basic afa ọkwa na eziokwu na ịbazie n'ime each and every one of them you can still ask question further mana ability of onye ọbụla ịgba afa to that point abụrụ mmadụ niile onwe onye ya ọgbọ ebe ya agbaru afa ya esizie afa ya ekwuzi cannot take him or her any further ọ na-enwere ndị afa ha abụ ị na-ajụ maka na ịjụọ mmadụ edubere etu o si abụ ịfụ mmadụ si ya nna how are you so fine ị chọrọ ịjụ eke maka ụmụ ya ma ọ ke maka ezinụlọ ya ọ bụ so fine ịjụ ya nke maka ọrụ ọ so fine mana ọ bụrụ na ịjụrụ ya maka ọrụ ọ ya aza gị ma aza gị ọ bụrụ na esi asị ya good morning gị na-ekelecha asị aka eko mere ọsọ na ọ dị mma ịjụrụ ya maka ezinụlọ ya agwa gị pụtara ọnwụ na mmụọ so gị ga na-akpa akị gị ị na-ajụ ha na-agwa gị maka na enwere mmụọ ọbụla nọ behind each afa mmụọ iji arụ ọrụ ị na-etikwafa ọnya ha ga na-agwa gị na-adadet gị and ha kwụchaa ọ bụrụ na ọmụma agwụtasị ya ṅụọ na iyi na ihe ahụ etu a ka ọ asị na ha nwere ihe na-etu a ka ihe asị wee dị na ọ bụrụ na ịrụwa ọrụ ahụ ị na-arụzi ọrụ ọhasị kwana ọkụkọ ha kpọtara n'afa ha mee ka ihe dị-etu agazie ọha nwa ga-ejekwaje paakị ezumezu mmụọ asụ gị mmụọ ị na-emere ihe mmụọ ndị na-enye ihe mmụọ ndị na-echukwa mmụọ ndị na-eso na mmụọ ndị na-eso gị ọha niile ga-etinye aka ha wee ezumezu ọha ga-etinye aka mee ka ọrụ ahụ ịlụ ka ọ gazie ka ha wee ruo utoro ya wetara ihe dị n'afa ọhịa nna mana ihe na-achịkọwara gị bụ na nụmata ihe ọbụla dibịa gbatara n'afa akụwago m kụọ ihe ị kwesịrị ime ọ bụrụ na ị nwere ego ịgbara nkịtị jee wọchịa vidio ebe m kọwara ihe onye nwere ego nwere ike ime ụgwọ ụlọ eletrik ị nwere token ị nwere ike inwe ji eme sowing seed were sonye na aja ritual a na-achụ n'igwe ma ọ bụ create time ị ga-eji na-ekwubi okwu na-ayọ ndị gị na ha so si anyị kwetagokwa n'ihi arụ ọrụ dị n'ụzọ
mana na ị nwere ego. Nke bụ eziokwu na onwego ndị bịa n'Ugochi tụrụ na temple ma ndị send message ha dị totally broke. O nwere ofu onye gwara m one day ọrụ na fon sị na chi 2016 ka e bidoro rụwa ọrụ n'ụzọ ya maka na ọ nọ mba obodo oyibo mana ụzọ ya gara. Mana ọ last year, that December last year, ka ọ fụrụ vidio m wee chaatị m na esi m na otu gwanye arụba n'ọrụ mana na obi ya gwara ya mụ gbagharịa afa wee gbagharịa afa gbapụta ihe wụ main problem ya. Mana before then ọ gwacha m sị m ka mgbagharịa afa mana ihe na-afịakwa ya ahụ wee sị ya na ọ ga-adịrị ya mma. Ọ sị na ozugbo ahụ m gwara ya na ọ ya adịrị ya mma na that day ka ya nwetakwara ego for a very long time. N'ego ahụ ka o ji wee send ya sị m gwa m gbaa afa mgbasị afa. Ọ sị na sinsi ya nwa money na-abịa vat na ọ na-abịa nekọta onwe ya na-asị kedụzi ka ya si nwetawa ego ya jiri ọrụ n'ụzọ ya maka na mgbasịgharị afọ before na-agbasịrị ya afọ ego na-abịa na tiri m ụzọ nrụkwa ọrụ dị n'ụzọ ya lụcharị ọrụ ọrụ okwukwe agwụ awere maka na okwukwe agwụ the center, the crown it all, the altar. Ebe anwa ka mmụọ ga-esi na-apụ na-abata maka na okwukwe agwụ na-enwe ọgwụgwụ na mbata. Ebe mmụọ si abata mmụọ si apụ apụ. Ebe a ka ị ga-esi wee na-agaghị all ya gifts and talents maka na agwụ na-atụta ego. Today the person is smiling. Na-ekwu ma ihe ọma ahụ emere m ma nke o megoro eme mekwara appreciate last year, December last year. So na-achịkọwa afọ ahụ the first thing kwesịrị ime onye ahịa mbụ na mbụ nyanwa spiritual lab maka na onye amara ebe esi ozu wee isi otu n'okwu bido gbawa. Mana ịmata ebe nsogbu gị ọgwụrụ dị nwere ego goro nkwụ ọkụ kpọkọ oche onye ụwa gị were akwa secha mmụọ iwe tụsụkpọ maka ize mmụọ iwe iwere akwa were nkwụ ọkụ tụọrụ chi tụọrụ mmụọ niile na-agba ụgwọ dozie etu a ga-afọ ha si wepụta ka esi tụrụ ụgwọ si ha bido ha mere ya ebere ha chekwaba gị ha mee ka chịrị mmadụ ndị ekwotago na ị ga-arụ ọrụ dị n'ụzọ na ego pụtara na ị ga-arụ ya antụri ego pụtara ịrụọ ya mmụọ ya na-arụ ya mmụọ challenges na-aga mmụọ fevọ na-abịara gị otu mgbe ikuku ya na nwanne na-agba afa na afọ a na-emekwute mkpa. Ndị Igbo na-atụ isi na ofe ke na-akpa na be dibịa adị anwụgbo. Yes, o nwere ụfọdụ ihe na-eme gị na ya sọfụrụ because na ị nwere ezigbo dibịa na-aba aka gị nwere ezigbo dibịa na-agbara gị afa because before those things eme it must have taken on form in the spiritual. Ọ mgbe aka kwesịrị efu ya mgbe aka kwesịrị ime ihe kwesịrị ime ọ ghara ịbịa na imezu na word of the physical. So gbawa afa agbachala gị afa nwere ego iji alụ ha ncha na-arụ ya bit by bit. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na dibịa gbara gị afa gbachara gị afọ example ọ batara ụzọ ihe isii wee lụọ ịtọ ma ọ bụ lụọ ịnọ. Ọ bụrụ na onye ahụ arụtara ọrụ gị ị na-arụ ịlụrụ ga-emepegoro ụzọ bido fụa changes ụgwọ na obere ishoyu ka na Igbo na-atụ isi na-esi n'ụtọ ahụrụ a na-esi n'isi ahụrụ ama ụtọ nsị ịghọtara ya because all good morning to how are you if you see little changes ị mara na n'ebe benebene dị etu a ka ebe benebene ya dị maka ihe na-achọ na Sokoto dị na Sokoto. So onye ka ya wee mezie ị na-eme ihe a sị ime ya na dibịa rụkwara ọrụ does not mean na for your own end na ịma na-ekwubi okwu nwekwa time iji ekwubi okwu. Ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ nwere time build your own altar nwere time iji ekwubi okwu n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'isi n'ime ọdịnala Igbo my friends and well wishers ndị ọnọdụ ha dị njọ ndị ihe na-esiri ike ndị agbara otu mmụọ na otu mmụọ ma ndị enwere ọkwụdo ego ha ji agba afa ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ma ndị enwere ego ha ji arụ ọrụ ekwubie m okwu n'aha Chukwu Okike
nke pụrụ ime ihe niile n'ụbọchị taa. Let there be cost breaking, let there be open doors, let there be upliftment, let there be breakthrough, let there be miracle. Ihe ịrịba ama bido mewekwa. Ekwuwasịa m okwu ọjọọ ọbụla nwoke maọbụ nwaanyị kwuru n'isi megide ndị niile bụ ndị nke m. Kwuo na ọ gaghị adị ile, ekwugharịa m okwu ọbụla ekwuru dị negative, ekwugharịa ma sị na positivity will take place. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise. Echefukwara ịwa ọchịcha vidiyo anyị tụsarịa ndị ọzọ. Agwụkwa m na m nwere gift m enye the best person ndị na-enecha vidiyo anyị share na ndị na-akọmentị n'ọnwa Jun. Ụbọchị ahụ ya emekwa anyị emekọchi okwu ya live. Ya gazienụ.